Ndị be anyị ekene m unu, ibe ọmụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta n'ebe anyị kwụsịrị bụ mgbe Akụbụzọ nwụnyere ụmụnne ya ọkụkọ ka ha gaa ree. O mere ka ha ghọta na ọ bụ ego ha ga-ereta ka a ga-eji kwụrụ ha ụgwọ akwụkwọ. Ọkụkọ ahụ dị 7. Ọ gwara ha ego ole ha ga-ere nke ọbụla n'ime ha. Ọ dọrọ ha aka na ntị ka ha ghara ikwe ka ndị mgbere ọkụkọ maọbụ ndị eze ahịa were aghụghọ nara ha ọkụkọ ahụ dịka a gwara ha. Ma tupu ha eresịa, ndị eze ahịa bịara chọpụta na ha na-ere ọkụkọ karịa otu iwu kwuru. Ha nyere iwu ka eree ọkụkọ 3 fọdụrụ dịka iwu gọọmenti kwuru. Ha dọkwara ụmụ agbọghọ ahụ aka na ntị ka ha ghara ịda iwu ọzọ n'ihi na ahụhụ tara akpụ dịịrị ndị na-emebi iwu gọọmenti. Ụmụ agbọghọ abụọ ahụ kwara akwa mebiri mmadụ obi. Ha adabakwara n'ọhịa ọzọ. Ọ bụ ndị mgbere ọkụkọ ha jụrụ iresi ọkụkọ mịpụrụ gbara ndị eze ahịa ama. Ebe ego ha retara na ọkụkọ 7 ahụ erughị otu a sịrị ha reta. Ha tụrụ ụjọ ịlakwuru nna ha ukwu. Ha ga-esi aṅaa kọrọ ya gịnị ka ha ga-agwa ya ga-eju ya afọ. Mgbe ha chetara ihe o mere ha n'ihi otu uriom egbe buru, ụjọ ekweghị ha lọghachikwuru ya n'ihi na anaghị ahụ isi n'anya gbuo. Azụka sịrị Nwamgbo, "Nwa uriom egbe buru debere anyị isi otu a. Kedu otu ọ ga-esizi wee dị ma ọ bụrụ na anyị lachigha wee kọrọ ya ego one anyị retara ọkụkọ ndị a? Ọ ga-asị na anyị lefuru ya elefu. Osisi nụrụ na a ga-egbu ya kwụrụ, ma mmadụ nụrụ na a ga-egbu ya gbala. N'ihi nke a, anyị agaghị azọ ụkwụ na be ya ọzọ. Anyị ga-achọwa ụzọ obodo anyị ngwa ngwa." Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndeewo, ka o mesịa.